Ọhaneze ndị Igbo ekele m unu. Asị m egbebele ugobele nke si ma ibi aga ebe nku ya kwa. Ọmụ a bụ nwanne nnu Maazị Christian Colman Chinonso. Abụ m onye Ugwuta kenu n'ime Imo Steeti. Esi m n'ezinụlọ nwafọ Christian Chinedu pụta. Mụ awụkwanụ nwa nke ịbụọ na nwoke ma n'ezinụlọ ha kwa. Agụchara m akwụkwọ na mahadum. Akwa m graduate o a biochemist. N'otu nsi tolie, etolu m ka nwa azụ na n'ime family ezinụlọ ma Chineke. Nna m anyị dị isii, ụmụ nwoke anọ na ụmụ nwanyị abụọ. Etolu m ka nwa azụ m ọfụma. Ama m aka nri, makwa aka ekpe, makwa ihe ezu ezi, makwa ihe ọma, makwa ihe ọjọọ ya n'ime. Aga m ụlọ akwụkwọ nke primary school na a na-akpọ Jacob Primary School nọ na Mgbidi Imo West Local Government, Imo State. Sikwa ebe ahụ baa na Nune Arts Primary School. Mesi ebe ahụ baa secondary school, gaa Government College. Sikwa ma Government College Owerri baa Uche na secondary school ebe m lere senior WAEC m. Na akwụkwọ nke nnukwu mahadum Kengo, agụ m na Abia State Polytechnic ebe mere my OND and HND. Bịa mekwa my BSc na Imo State University. So otu a ka m si gụọ akwụkwọ mụ ma weta asambodo ka enye m nji wụọ biochemist ugbu a. Professionally, ka m bido ihe ejije wụ ofu ahụ. Nye mekwa nji banye n'ejije awụ na ka mgbe amụmụ nlọvụ ahụ m ime ihe ejije n'anya nke ukwuu. N'agbanyeghị na ọwụ ihe m gụrụ n'akwụkwọ. So kamgbe m bidokwa mee ihe ejije, emere m ọtụtụ ejije kwa nke dịgasị na-adị. Na ihe emume ejije, etobekwa aka m bido. Professionally, this is my 1 year. Ka ofu ahụ mụ na ime ihe ejije. Mana n'ime ofu ahụ a, emekwala m ọtụtụ emume buru ibu na entertainment. Nke mụ na ndị ihe amakwa ama na-emetụla. Mana n'oge na-adịla anya, m ga na-agbakwa mbọ na-emekwa ka ihu wee pụta. Maka asị mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. Olu mbụ, ihe emume mbụ enyere mụ na ihe ejije bụ mgbe anyị mere fim akpọ Sister Leah, nke mụ na E-Black na Ogaga Chigozie mere. E-Black wụ nwafọ Nigeria mana oto na Ghana. So ọ nwere nkwenye m ejije ya ma produce the film. So mgbe I am the movie, mgbe I am the role as a Boko Haram second man, onye nke mbụ na ndị Boko Haram. Ịgbara eziokwu, onye tụwa mobile nsogbu maka ma Hausa asụ. Mana ihe m mere bụ ma aga ebe ndị Hausa na-anọ, mụ na ha na-anọ. Ha na-akụzigasị mụ ekele na ekele ihe ndị ụmụ asụsụ nne na Hausa ka m ike wee dị ọfụma na the movie. Nke megasị nye ndị aka m mere n'usoro na nso ya bịa masị, ya bịa mebe mecha dị emume ya ma mma. Nke m mechakwa another movie, another production house akpọkwa m na-emekwa. So na ihu ndị ama ama m na ha na-emekọla ihe ejije bụ onye nke mbụ Christian Paul na-aba na ya n'ejije, Yemi Solade, Ben Tutu, Jennifer ihe ọgụ, Christian ihe ụwa na ndị eke m ga-echetanwu afọ ha ma ha ebuola ibu. So na-elekwa anya ka mụ na ndị ihe amakwa ama na-emekwa na-aga ka o nwee ike hepụọ mụ ka nwee ike dị ọfụma pụtakwa na ihe ejije ọfụma. Ewezụga ihe ejije, ihe ọzọ na-eme bụ na-eme ihe a na-akpọ n'ebu na-eme akpọ advert. Adị na coordinate kwa complaints, na-eme brand, na-eme ha promotion ka a na-akpọ experiential marketing. So nke ahụ nye ọbịa gbasara full entertainment, both advert and experiential marketing, anọ m n'ime ya fully. So ihe eji maa mụ
mgbe m gwụga eme ejije ma aga to advert or experiential marketing. Agwa a na-akpaso ndị ihu ha na-apụta n'ejije na agwa a na-akpaso anyị nwa na-apụta abụghị ofu. Nke na-emeghị na onye ama ama bịa imeghe ọnwa ejije, ga-edebe ebe dị mma, nyekwa nri dị mma. Mana ọwụ anyị nwa na-etopụta ụdị agwa a na-akpaso anyị n'eziokwu ọ dịghị mma. A ga-abịa wee anyị debe ebe nwere ike idewe sef, a ga-adị mma, nwere ka nwa na-acha anyị kemụ n'oge mgbe amasị ha ka a ga-eji ebiri anyị nri. So ụmụ ihe agwa dịsị otu a adịghị enye anyị nwa, ọ dịghị enye anyị nwa nkwado nke ịgasị ike na ọnwa ejije a. Mana ọwa anyị nwa jupụtara nụ sịdat na enweghị ihe ga-eme anyị akwụsị ọnwa ejije a ọntị ahụ ihu anyị. So agwa ndị a na-akpa ndị ihu a na-apụta na anyị nwa na-achịpụta abụrụ ofu. Ha na-akwụ anyị ugwu as onye ejije. Nke na-eme mgbe ụfọdụ anyị nwa na-achịpụta anyị mechaa ha ọlụ ịkwụ anyị ụgwọ abụọ nsogbu maọbụ ha nye anyị obere ego dịka ha enyere anyị nnukwu ego, nke bụ na-akpasa ya agwa ka ihe adịghị mma. So m na-ayọkwasị ọha na eze ka eleba ihe anya, maka chifuo nwa mgbe ga-efu nwata, na mgbe onye o ji fụ ụtụtụ, mgbe onye ji tata nwa bụ ụtụtụ ya. Mmadụ na-alụ oge ọlụ, onye ụlụ nwere ụgwọ. Onye lụọ oge ọlụ ịkpasị agwa dị mma, maka ịkpasị agwa dị mma ọ ga-akọ nwanne ya. So agwa dị otu a na-adị mma. N'afọ 5 na-abịa abịa, ebe m na-ahụ onwe m bụ na mụ ga-abụ ofu n'ime onye onyonyo a ga-anụ aha ya, a ga na-afụ, maka abịala mma nwoke ejumeju, abịakwa n'ikwu okwu akwụmchim. Na ị na-egala iwu otu m si azụ onwe m na ihe ejije a bụ nla uhana n'ụlọ m. Enwere m my big mirror because onye nwa bụ onye na-akwado m n'ụzọ ziri ezi n'ahịa njudo a, maka ebelive na ihe ejije a na-akụzi ya mmadụ, ọ na-esi na mmụọ na-apụta. Because ewo onye ejije ị na-akụzi onwe gị na-amụta esi eme, ị na-adị perfect, ị na-adị ọfụma na ihe ejije a. Ya bụ ndị m na-elekwasị anya ịlụkọ ọlụ na afọ 5 na-abịa abịa bụ onye ọbụla na-eme ọfụma. Enwedị onye ọbụla nwee fesi ọbụla mụ bụla obi, mana onye ọbụla bụ onye na-eme fim, onye na-eme ihe ejije dị mma kwesịrị na m ga-alụ ọlụ, mụ na ha ga-alụkọ. Mana ihe m na-achọ iwepụ n'emume ejije a n'afọ 5 na-abịa abịa, mgbe m bido mmemme ejije nke m bụ ịkọtọsị ma onye ihu ya pụtara ma onye ihu a na-apụta, ime ka ndị ihu a na-apụtabeghị nye ha ohere ka ha wepụta onwe ha, ka ha wepụta omume ha na ihe ejije a. Maka enwe ọtụtụ ndị otu anyị ihu a na-apụtabeghị, a na-akpaso agwa dị mma, gwụ na-elowu ihe ndị a na-eme, omume ha a na-akpaso ha laghachi, ha adapụ n'okwukwe. So a na-aga n'ihu na-eme my own movie, mee ihe ejije nke m. I will be creating a platform m ga na-enye ha ohere ibupụta onwe ha, imekwanụ ka ha dị mma, maka onye ọbụla nwe aka nke ya. Onye ọbụla nwekwa na omume otu o si eme nwere his own selling point. Enwenye eji chọọ nwoke na nwaanyị mma, so onye ọbụla nwere otu o si eme ga-eme ka ihe dị mma. Na ihe ejije mbụ na-eme, mgbe m nwetara akwụkwọ nke ejije ngụ ya, lekwa n'ọnya, ọ bụ ihe m ga-emenwu. Mgbe anyị bara n'ụlọ emume ejije, akwụrụ m ugwu nke bụ na a na-asị ma nwa ọkụkọ gaa obodo ọhụụ ma ọga obodo ọhụụ, ọ na-eji ofu ụkwụ aba. So m kwekwa na ugwu kelee onye isi, kelekwa ndị anyị na ha si anwụ ọnwụ, kelekwa ndị ejije ibe m na ọfụma. Nchi abịa anabata ndị ọmụ n'ụlọ ezumike, nye m nri merie. Ma ọ bịa ụzọ oge anyị ji emezi ihe ejije, abịa kpọọ anyị gawa na the location ebe a ga-eme ihe ejije. Ọ nweghị ihe ọhụrụ dịrị m, maka ọwụ m izizi ịnọ n'ihu
enyo kamera mana ọ wụ nke mbụ mụnwa ime ihe ejije agbalị m nke ọma ịkwado onwe m ka aha iwu na mụnwa ga-emebisi ihe ejije ahụ maka na akwado m akwado nke ọma n'ime ihe emume nke ejije. Ọ dị mma iji asụsụ Igbo anyị eme ihe ejije ọhịa ma mma maka ọ ga-eme ma nke nwoke ma nke nwaanyị wụọ nwa amụ nwa afọ Igbo ma iji Igbo na-asụ Igbo ọfụma na-eji Igbo eme ihe egwu ọ ihe ọma ka ọ bụ na abịakwanụ ileta iji asụsụ Igbo ewepụta omenala Igbo anyị na iji asụsụ Igbo eme ihe ndonye ọcha ha na-abụ dị mma mana ọ ga-adị mma ka ị na-eji asụsụ Igbo anyị na-emepụta omenala Igbo anyị ka ụmụ Igbo na ụmụafọ Igbo makwa na omenala Igbo anyị ka na-aga n'ihu maka ịgwaga eziokwu nke nwere aghụghọ dị ya bụ na ụfọdụ ụmụaka Igbo amụ n'obodo ndị dịgasị iche iche ma ndị ka amụ n'obodo ndị ofe mmanụ ma ndị ka amụ n'obodo ndị ọcha ha amadị omenala Igbo mana ọ site n'ime ihe ndị ejije Igbo a ga-eme ha ma ụzọ omenala Igbo ma jụkwa na ajụjụ akụzie ha maka asị onye ajụjụ a na-efu ụzọ so ọ ga-abụ ihe dị mma onye ọbụla na-eme ihe onyonyo ọ na-eme ọ metụ nke ndị ọcha ọ bịa mekwana nke ndị Igbo ga-ebupụta asụsụ Igbo bupụtakwa omenala Igbo ọfụma maka Igbo bụ Igbo anyị niile ilekwasị okwu anya ị ga-ahụ na ndị ofe mmanụ ha na-eme ihe onyonyo ha na-eme ebupụta omenala ha ọfụma nke awụdị ha fụ nwanne ha kema asụ asụsụ ha ọfụma ha anabata ya bata ọ bụ otu aka ọdịnala Igbo anyị ọ bụ ihe ọjọọ na nwa afọ Igbo ga-afụ nwanne kesịkwa eme ihe onyonyo ọ lepụ ya anya maka ihi na nwanne ya na-asụ ọ na-asụ Igbo ọ na-achọ ka nwanne ya na-asụ onye ọcha obodo ndị ọcha bụ obodo anyị ya mezi ụfọdụ ndị ejije dịka anyị na-eme ejije ịsụkwụzi asụsụ Igbo anyị na-aghazi anyị ahụ anyị ga-asụ asụsụ Igbo hapụ iti ọwa oyibo maka ọ bụ ihe ndị a chọrọ anyị n'aka so ọ ga-adị mma ka anyị nwee nkwado siri ike na ọha na eze tikọọ ya ọnụ ka a kwado asụsụ Igbo ọfụma ka a kwado ya ka etinye anya ka anyị na-ewepụta omume omenala Igbo anyị na ihe eji mara ndị Igbo maka Igbo amaka Igbo bụ ojukwu ihe Igbo na-asọka ihu nwa afọ Igbo ọ na-adị iche ihu onye ofe mmanụ ọ na-adị iche ife abokiwa aboki so ọ ga-adị ọhịa ọma ka ọ bụ ka akwado Igbo ọfụma na Igbo bụ ofu na-abịa na ihe ejije na ọgwụ ike ka mbụ n'ezi maka ọtụtụ mmadụ ụfọdụ na-eme ihe ejije aga akwụli n'ihu ihe onyonyo na-awụ ma ha etinye ihe ike n'isi na-awụ mmanya ọkụ ma mmanya na-egbu egbu ma ọ amụ ma ọ siga n'isi ha ga-ewepụtanwu onwe ha ọfụma nke na-eme ha na-ekwu okwu a na-agba egwu nye dị otu ahụ adịghị mma maka otu isi kwado onwe gị ka ahụ gị ga-esi ebido gawa maka mgbe ibido nwa anụ amụ ka ị nwee ike eme ihe onyonyo mgbe egofu na anwụ ị gakwa eme ihe onyonyo so onye ọbụla na-eme ihe onyonyo so otu ahụ azụ onwe ya biko wepụta aka bifo ọ maghị ahụ maka ọ maghị ahụ ọ bụ ọrụ ihe ọjọọ ọ bụ eziokwu onye ọbụla na-eme ihe onyonyo na-eti ihe n'isi ma ọ na-aṅụ ihe n'ike mana nke ọ na-aṅụ ya nwere ebe ma ọ wepụ aka zuo onwe gị ọfụma ọhịa eji enye akwụkwọ ihe onyonyo enye gị akwụkwọ ihe onyonyo abalị 2 ma abalị 3 ma ofu week before ebido ihe onyonyo gaa n'ime ya chee echiche banye n'ime ya na-awụ idewe akwụkwọ ahụ mgbe ị ga-eme ebido ihe onyonyo ahụ ịchọba ahụ ị ga-ahụ ka ị nwee ike nweta the character ọ dịghọ mma wepụ aka na ihe na-ese ese maka ihe na-ese ese na-agbakwa ala Igbo na-agba ala biko ekele m unu
otu mụ na-esi ezu ike m bụ na-aga ebe na-eme gym maka I love gym. Ngwega mee gym ma aga ebe a na-akụ bọọlụ na-agbakwa agba. Ngwega akụ bọọlụ ma aga gụọ mmiri maka abụ nwa mmiri. Ebe obodo si bịa anyị nwere mmiri, a na-egwu mmiri ọfụma. So ihe ndị a ebe m na-ezu ike ma ọ wee si ike gwere m ịpụ apụ mụ na ezinụlọ m anyị achị ọchị kọrịsịa hie ụra teta rie ihe. Na-abịakwa na ihe oriri nke m like ọfụma, m like ihe olulo, isi ofe egusi with olugbo ọwụkazi, ịsụọ mụtara ji ọwa akpụ melu mmanya ọfụma. Ma ọ na-eritekwa ọnụ m na beans, isi beans with potato na-eritekwa ọfụma. So onye awụ onye gbatu asọ nwafọ Igbo ewedị nke m na-asọ sofa na ọ ga-aba n'anụ nke ga-abala ha abala nke a ga-anyụpụ anyụ ya na-asị ụwa na-aga. Okwu ndụmọdụ ntị nye ndị otu m na ndị ihe ejije na-amasị bụ ọ bụ ọrụ dị mma iwe ya ka ọlụ na-agaliwu, wezụga ihe omume ọjọọ ma okwu ọjọọ ga-anata n'ụzọ gị, maka ezikebe eziokwu na ama aghụghọ dị ya bụ ihe ọbụla mmadụ na-eme ka ọ bụ mmadụ n'ụwa a ga-enwegasị ihe ga-anọchi ego ụzọ ma ha ga-eme ka ị dapụ n'okwukwe. Mana ofu ihe m na-agwa gị bụ lekwasị anya na Chineke, na-akụzi onwe gị, ịnọ onwe gị, ịgbagasị onwe gị okwu, bụ your mirror, megasị ụmụ onyonyo ihe ndị na-ahụtasị na ndị eke ị na-eleta. Lee ọtụtụ onyonyo ihe ejije, ile ha ịkapụta ụmụ okwu olule ị ga-anụ onwe gị, ibu your mirror ihe onyonyo gị, ị na-eme ya, emechaa ịkpọ mmadụ nye akọva gị. Ị na-eme otu a, ị na-aga ebe na-eme ihe emume nke audition and casting, ihe dị otu a ga na-ehepụ gị, ga na-etikwa gị aka ihu ga na-apụta. Anyị na-emekwa nke ị na-ekpenye Chukwu maka onye ji olisa ji ihe niile. Ndewo. Aha m bụ Colman, na-eme ihe ejije, na-asị nụ na-ekili nụ Isimbido telivishọn. Daalụ.